ekelekwa m unu dịka unu ji wee soro m anyị gagbara egwu wee chiekwa azụ. Ya bụrụ ugbu a ka ị na-esonyere anyị ọkwa n'isi mbido ka anyị nọ mgbe na-ewetara unu ihe emume nke a na-akpọ oge amara. Onye na-ewetakwara unu ya bụ MC the Baptist Obi Achụ. Anyị nwere na-ekwuri tupu anyị gagbara obere egwu. Ajụrụ m ajụjụ wee sị ndị nne na nna na ndị nkụzi kedu ndị ka nwere oge elu n'ịzụlite nwata? Mụwa MC the Baptist wee sị na ọ bụ ndị nne na nna. Wee sị amụtuo nwata o ebu ụzọ ṅụọ mmiri ara nne ya. Dịka ọ na-aṅụ nke ahụ, nne ya ga na-agbazi ya na-azụ ya site n'ịtụ ya mmụmụ, site n'ile ya anya, site n'ikugharị ya. O si gosi ebe ahụ na-amụta. Dịka ọ na-etolitezi, mgbe ahụ nke onye ya bụ na ọ bụ onye nne ya bụ onye nwere mmụọ ịzụ mmadụ ọfụma, ma ọ bụ onye nwere ohere maka nwa ọ mụrụ, nne na nna ga-aka nwee oge dị elu n'ịzụlite nwa ahụ. Ma ya bụ na ọ bụ nne ji ego wee dochie anya nwa ha, ịghọtara m na-ekwu na ha ji echu ego dochie anya ụmụ ha mụrụ amụ, chi aka ya efo ha agbapụla ịchụ ego wee kpọrọzie nwa dote na nke ndị na-eleta ha anya. Ọ bụ ndị ahụ ga-ajejiri ha aka zụọrọ ha nwa ha. N'ogugo nke dị otu ahụ, ọ bụ ndị nkụzi ka nwere ebe dị oke elu. Mana a sị ka ekwue n'ụzọ ziri ezi, dịka nwa afọ Igbo ṅụzuru mmiri ara nne ya afọ, nne na nna kwesịrị inwe oge dị oke elu, aka elu n'ịzụlite nwa ha. Maka na ihe a bụ onyinye Chineke nyere gị. Igwe a kwesịrị iji ya wee mere ihe, mee ya otu ọ ga-adị mma, ọwụ onye ọzọ mere gị ya. Ka m were maa atụ, maka na ndị Igbo si gị onye ahụ nke na-eguzi nwata awọ n'ikpo okwute na-arụrụ ya awọ aka, maka na awọ na okwute na-emegiri na-eyi. Nne m bụ onye m ga-eji maa atụ. Etopụtara m fụ na nne m bụ onye nwere ohere dị oke mkpa, bụ ohere buru ibu nyere ụmụ ya. Ọ na-awụ anyị gacha ụlọ akwụkwọ bata, nne m ga-anọdụ ọdụ jụọ anyị ihe mere ụlọ akwụkwọ, ka anyị si mee ya, ihe ndị a jụrụ anyị, ihe ndị a gwara anyị. Ọ gazie gwazie anyị nke ahụ ọ gwara anyị na aka nọ anyị n'isi, nke ahụ ọ gwara anyị na aka nọ anyị n'isi. Mgbazi onu na-enye onye ọbụla bụ onye nne bụ onye nna bụ nwere ohere nye ụmụ gị, nwee ezigbo ohere nye nwa gị, nye ụmụ gị. Maka ohere nye nwa gị taa bụ uru ị ga-erite echi. Ọ na-abụ eburu ozu onye ọzọ, ọ dịka ebu ukwu nkụ. O nwee nke onye ọzọ ga-eji zụọ nwa gị dịka gị nwa ga-esi zụọ ya. Ọ dị nke onye ọzọ ga-esi zụọ nwa gị dịka gị nwa ga-esi zụọ ya. Mkpata ego adịghị agwụ. Nwa ezuru ọfụma taa bụ ugo ị ga-enwe echi. Mma m nọrọ ugbu a na-ege m ntị, ọ ga na-asị ihe anwa nwoke. O chefu ahụ niile ọ tara mgbe ahụ, anya abalị niile ọ mụrụ mgbe ahụ, wee na-eme ka m bụrụ onye bara uru n'ụbọchị nke taa. Ya ka m ji na-arịọ gị nwe onye nne, gị nwe onye nna, ahapụziri ndị nkụzi ụmụ gị ka ha na-azụrụ gị, nwee ohere nye ụmụ gị. Ị na-aghọta ihe m na-akọwa? Ọkasa anaghị eji akpa ekechie ya ọnụ. Tupu anyị agagbara egwu nke ikpeazụ a anyị ga-eji wee nawa, chetakwa na ọ bụ n'isi mbido TV ka anyị nọ. Ihe a bụkwa oge amara. Biko, oge amara chọrọ nkwado gị. Buru ahịa gị bịa ree n'oge amara.
kpọọ anyị n'ekwentị zitere anyị ozi gbaa anyị ume. Ihe a bụ nkwado niile nke ihe enye anyị. Egwu nke anyị ga-agba ugbu a bụ egwu nke afere egwu ya bụ tulu. Afere egwu ya bụ tulu. Nwa afọ Igbo nke pụtara nke a na-akpọ Obi-Wan. Biko soro anyị dịka anyị ga-agagba efere egwu a. Echefukwara ụdị otu a n'ụbọchị nke na-abịa abịa bụ echi. Aga m awụchikwa mụ na unu anọrịkwa. Biko ọ ga-adịrị gị na mma. Dịka ị na-anọnyere m echi, ihe ama ahụ nke ị na-achọ ga-abịa na ndụ gị. Ọ bịara bụ onye abịagbuna ya bụ ọ ga-ala mkpukpe azụ abụkwara ya. Ọkazi anaghị eji akpa ekechie ya ọdụ. Daalụnụ.